Gọvanọ Chukwuma Soludo ekwena ndị Obosi nkwa n'ụzọ Ugwuagba-Mgbuka Obosi Road bụ nke a ga-alụcha n'ime ọnwa 10 na-abịa abịa. Ugwuagba-Mgbuka Road bụ nke dị ogologo kilomita 7.798 bụkwanụ nke o kwuru na alụcha anya na ọ ga-anọlu afọ 20 tupu ọ gbape. Onye ọrụ anyị na-eweta ihe na-eme n'obi gọọmenti Njikere abana n'ebe ahụ ma wetara anyị ozi a. Dịka ọ na-agbape ya bụ ọrụ ngo n'okporo ụzọ ahụ, Gọvanọ Soludo kwuru na n'agbanyeghị na abịa Gọvanọ Soludo gara n'iru kọwaa na-akwụgo onye ji ya bụ ọrụ ngo ọkara ego ekwekọrịta ma kọwaa na a ga-akwụtọpụ ya nke fọrọnụ ma ọ bụrụ na ọrụsịa ya bụ ọrụ. Kọmishọna na-ahụ maka ọrụ Injinia Ifeanyị Okoma kọwara na ya bụ okporo ụzọ bụ nnọọ nke ga-agagide pụta Mgbuka ma pụta okporo ụzọ awara awa Owerri. Onye ji ọkwa Transition Committee Chairman nke Idemmili North Maazị Chuks Igbanua kwuru na obi aṅụrị na-akpa nnọọ ndị mmadụ n'ihi na Gọvanọ Soludo na-arụ ọrụ nke ọma, ọkachasị iweta ọnọdụ ọrụ atọ ya nakwa ịrụ okporo ụzọ na mpaghara Njikere abana maka akụwa ABS.